Igbo Malenze was a kind of kwam. Here will part to that video. So that this video natural go chant go from okay no here man. Igwe Credo you making we support back Zion. O say that na mgbe ndị anụ video this agitation and no gwakwa ha agwa. If we people want to produce drink, if we should come out we produce that drink, market here in a way say market not even a market below problem more than an 18 even or cobro so na ya. And he made it categorically clear that na akwa ọkụkọ bụ onye nwe kulele bitters. So no na abi akwa ọkụkọ and somebody they came together to produce kulele bitters. Achobazia marketers chobande endorsement. So JPAC we are also contacted. That was what had you imagine John Doe to her high teacher dear. One how many trail of manaka John Hanchini together and then me advert to kulele bitters. How many of them sold up to one trailer of manya? Those people don't disable another MLM them mother. Belong must in my video go on. All these big men, would you people don't need these people? Had they bad, had they brutal. Had they bad, had they brutal. If they can be able to remove somebody in a group, Makanonya and joke. Reason how beginning, no one and joke one day I cast their plan. They removed that guy from that group. Now they are southeastern media, they removed him. Now the guy one day wolf here or well bapuism. This was the same thing Igwe Credo Mbem secretary in the traditional rulers of Ndibai. He left that group because of some of the plans Hanese in order to terminate somebody because now the person had any haneme. So this is a cold war naga on nani by a cold war for religion naga on nani by now and money people getting and I pay attention to it. It's just so sad. Religion cold war naga on nani by now. Man, many people in what idea. So the name of this complete video go on here Igwe Credo Nekukwa. My brother, sorry, somebody from this thing I there's a mute on Yes. Mgbe bidoro iwe Southeast content creators some Nandi bidoro. I think that was in 2022. Mgbe onye onye isi anyị then o masị. And that period mgbe bidoro that thing. Zambia my birthday. That day I invited all of us on that group. They came for me. Na New World Loud na Abakaliki Street. Akwụ m ụgwọ 8 rooms. Ụfọdụ wụ 10,000, ụfọdụ wụ 15,000. 8 rooms. Executive be at that event. Blue as a more Bluetooth be. Mama say ma wagaji ma kaira we members then. Ebupute mo mmanya. Anwụ even anwụ mo then 2022. Emechem birthday na New World mana club ma outside. Even anwụ mo that place. Even gbakọta ya wụ 344,200. I paid that money cash na them. Dango mmanya ngusia mmanya ndị sure na these people are good man ndị ta toke man da oludorime my guy ogadano bia ma bulu mmanya ọ na market na main market bia mmanya ọ ya we bia aka na okpuru mgbe aka ọpụtachara ofu onwu ọkụ he brought it all the table no da akpọchara ba mmanya bakwa na club kpọkwa extra 7 bottle club support one with 4 bottles MC Shed was there Mercy was there Fekedida was there Jesus woman was there. Kaira Wawulu group there, everybody was there. I did everything I did. My problem was okay, only one day Southeast content creator. Tenkobo, one of our member, I think he was the provost then, or PRO, was serving them. Now I can yellow all serving. My road manager Keta, now we do map and now to Lumego. Tenkobo can assign you to them to serve them. Now, mwa focus on ndefia ndoga ndolo ye mmele invite wo ba nwa ye nyem ego. Ogo lulu time mma agba ego ka ndala ego. Nda Anambra content creators.
we mebe mkpọtụ ha wee mebe mkpọtụ wee distract the event. Mama onye obodo ji wee meketa wee kunye wee sịra mbụ wee mezine this thing. Onye nke anọkọta na tebi ọmụrụ ọma ama m ka ha si eme gbanye bọtụlụ elu bọtụlụ awa ịgbago ha na-eme so many things na distract the birthday. Egwu na-atụ m mama ya recover kwacha maka na ime lida egwukwe m ewu shie pepe soup bulu bịa bịa kwụchalụ ndị họteelụ majicha ama 3333 iperum. Amara m ihe m mejọ these people na that event awakpụrụ m n'ọnụ after ka emechara the birthday onwere amara mama ya si no the type of turn up and the type of love people show me that day we ever for I can't enwere m ike ịkọwata mana this set of people na-agba m wọl ahụ the same set of people that were complaining of na meten the love of man at that birthday. MC Shade, my cousin, was okay. Jesus Ofekedida was okay. Jesus Omonri was okay. Tenkobo was okay. Onye masị waga. Keduba kabara wulundi oya wanu about credo problem ada. Mgbe meloja piano. Even so fame came. Njiri nwayo shift to myself away. Eji nwayo shift to myself away from some certain friends. Because they need in concentration to grab what I want to. That is the opportunity. Maybe no nyama melu. Ndaji we bo na wafu wanya. I don't know. Anyway, kembe gana waga na-enwe issue. You notice na waga Emma before I was waga Emma now. Have you tried to call waga, reach out to him, say my man, what is going on? I think no one when send a voice note or reply them that voice note till today. The same way can we send the follow Masse. Masse, I'm more reply him or reply him, yes, or reply him. I sent also to J Park. Black of allow call wedding yasro. See, brother, what even is Solomon? I'm gonna wedding and my Arabians because of the kind of people we are now around that base. You ever could not abbreviate your wedding, they comfortable, no with them. I can't do it. Maka, for them to have the mind, who would about me against me? Because in under our people I should mingle with. I can't associate with them. Only thing as on as me. That is me. Yeah. I told him quietly on his private Obulietwana group. Eti golu wagaji voice note. Na his DM. We are say oga. Biko kowalum kediwe weave all. Listen. Uno joke about you, nothing. Amaram kisi nokata. Unye. Na niye mauna iwe wagaji ne welum even iwe about me. Ebidorota. And we call even me go some time ago. And we call that period I won't be shooting and I'm not with them stand on a motum. Any demon pota. Amara I can't tell. He will take character mona waga. Now one of the skills I redo even Oswafia mood some local and woke man calls on melu no cut. We redo the video. Also keep it. Bible salute that this thing now 2021 2022. I be 2027. Apa like this. Where even ma? Cause even birthday mu and where make it kowata. Where even naturally where even a selumuna di. Where possible even in them online how are they quite serious? Where they quite serious? Asking who walk he can say. Manamuma potazi sooner. Choro me belong to the member. Malon do na chechevana. Choro me the there. Poor. Kedu we wuru na atụ ya lele musemu ọwụ na ọkịka na-eso nwere ihe mụ unu na-asọ comedy nwa na ama emezi content nwa na ama emezi mbem ka nna ama akọọlụ mụ unu awụrụ ofu ana m emebu MC onye obodo nwa ya mbaba nwa mgbe m na-alụ MC stand up MC alụgo m stand up MC 2 times na show onye obodo 28 20 29 2010 na St. Joseph the Worker Catholic Chaplaincy then onye obodo no Alugolum onye obodo PA for more than 4 years in his show. They know now I'm into entertainment since then. Came about this guy, make a Bugari.
name comedy Kapugari, Malanda Gogo. Buy me, legendary buy me. MC Osalokova. So many of them. When they meet you, when I came into entertainment world, now you see then. All of them. Oh, executive wonder on it's a branch. Poor branch, right? Amadamu can't tell. No, no, so kulala. Mo decide I know so can me so. I have to defend the brand in believe in. And even you are banya wunye myself, wunye both my integrity and my face. Kobanu mo no mamu no ludia because no brota. Enwe give akuzayo mmelu mugbogboo. I remember the day mo no just jelu. After ka watch after ka mbai na so ish. I na-ekon cause show Lagos. Mo no just went to show. Mgbe ka esi lụfuga anyị n'ọkụ agbawabe Saga mgbe abụ anyị nọ na hotel emeketele ego m gwụ afroskum ego. That day was birthday Akuzayo. This boy na-eselu Ebuka Obi camera fearless came to my hotel room. Mụ na ya nọlụ onye nwe hotel kpọọ ya n'isi motel anyị niile nọlụ o wee kwute okwu birthday Akuzayo wee kpọọ Akuzayo na just phone call ọkwa video. We say Mala Zion Mbem. No name birthday. I did that Mbem. Zion sent us 50,000 that night. That 50,000 zom, it went a long way. Even though just Amara na metigo. I can buy I Lagos. I know 1 week, 2 weeks, 3 weeks. I know a day to and then my out of flight. More or just now my road manager. I'm my flight. So I go to go. He sent that 50,000. That 50,000 helped me a lot. Where will you say this? That's all. Where you also? Akuzayo na assign an ambassadorship. Zorobita. Hopefully, you honor assign ambassadorship. But I'm Nemeli. Akuzayo na esinurum je gba mmade wo. Osinurum je kwuto mmade. Mụ na ya nara da akali akụkọ ndị ya. Mụ nwa ji aka mkpọ ya today sia. Gwabi about you. Ono kata mbe kpọ m kọwalụ m akụkọ onye. Kọwalụ m akụkọ. Ọkpọ m baị malụ na ọsụ m Igwe na nna abịa Ọka. Ma Igwe na onwe promo ọ chọrọ ije na-aba. Ọkọnubelu m akụkọ mmadụ si m sịrị m gwara mụ na ya karị mgbe maka ndị ya nwa na onwe ya na-ezekwu onwe ya eze. Mụ nwa na onwe m na-eze ya. Ma gbara nke ya wuo echi kịta anụ ma ọ tasuru. Mụ na ya kọnubelu akụkọ mmadụ. Mụ na ya kọnụlụ akụkọ. Mana ịbata na social media, people anaghị akọ na-ekwu na Akuzayo ji wee na-akwụ m ụgwọ. Zion Ministry ji wee na-enye m ego. Mụ mebe dis. Ọ na-awụ na-emela Akuzayo promo mmanya otu ilu 1 million naira si na ndị Zion kwụ m ụgwọ. Ịma ihe nne mgbe mmele Ebuka Obi na nwanne ya nwoke this thing shout out. Akuzayo sent me money to appreciate me. Ọ bụrụ this ya. Many in the Zion people did it. And the one thing on Choliku in this live video is even when you will be done them well look at Ndo kaka patronize him kalenda ordinana ghọtara ibe neme. Onwe any dibia ma onye ordinana ọwụ na mbia go event that can come out with a receipt ebe ọkwụ m ụgwọ to come and perform. I will refund that person that money times 2. Akwa ọkụkọ since nji jebe bie nwa Mbem onye ọkwụ rom booking fee 1 kobo. Kedu ma bia God of Thunder, mighty God of Thunder nke nteje. Onye nube m shishi. Iwe ọ na-eme wo mbịacha bie onye m 50,000, 10,000, 20,000. Mgbe ọ na-achọ followers. Ego fuel. Ọ mụ nwa du MC Shade my cousin wee jebe mighty God of Thunder. Si a na-enye Shade ya emenwulie. Enwere m that capacity like Shade. Ọ ya kwụ page n'ọkụ. That time I bịa mgbe life na page m MC Shade agbe life na nke anya wudo Thunder ọkụ na-akụzi nkuzi. Page nke ya nọrọkwa n'ọkụ after anya tagịcha page osi otu a build ba page ruo 35k followers mgbe amụnwa ka nọ na 15k o ji wee meghe ọnụ wee sị onwe onye jụrụ ajụjụ Igwe Credo na-abịakwa sị gịnị ka o ji Igwe Credo eme na ọ ka m wee nwee followers mana somebody nọ 3.5k mgbe m ji wee dula MC Shade wee bịa bie o meghe ọnụ o ji eri ji ele ede eji m mmụọ niile ọ na-ekpere wee nwụọ dị ihe ome ya ọnụ o ji eli dị elede si gịnị ka o ji Igwe Credo eme na ọ ka nwee followers onye mere m ji kwụsị ije bie
and mgbe njebelu bi odika mụ na akwa na enwe problem okwa ifulu Ifeanyi Uba ifu Junior Pope ifulu akwa ọkụkụ ifulu akụ Zion na akudo ogbu nke onye wu my CEO Rocklink kita. These are the people that took me in. They took me in like their own. They accepted my files. They accepted me the way I am as their own. That is why you have never ever seen me put and say na akwa ji made this made that. Onwegodu nke ome ọwụrụ n'ọnụ m ka ọ yisi pụta onye ya akọkọ mmadụ ekwu mgbe emechara election Ifeanyi Uba ọganala onwe ya Abuja onwezi ibe m na-aghọta maka eji m ego m na-eme campaign na-ekpokọ boys na-agagharị fili ọga win omekata ọwụrụ SA ma ọ bụ paaki ka enye m ka nwa aṅụrị nwere ego nwa m nwere enwe na-eme oluo ka ọga dara election ọga nalie inwetazie na call wụrụ war. It was akwa ọkụkụ that brought me in. I no go lie. He brought me in. Me so mu nwanne. Akwa brought me in. Me mu nwanne mkpọbi ọga. Atọ mi atọ mana akpọwa mi ọga. Ọ bụrụ my boss. Ọ ka nwe ego. Takwuo nwe platform then. First even when I'm with social media person ama na ama Mbem. Akwa ya wodulu nje event obulu ụzọ bọwa m ego ndị ọzọ abọwa m. The same way Ifeanyi Uba ji kwe m n'ọkụ. When no with Ifeanyi Uba then story epu apụ ụfọdụ oge 1 million ụfọdụ oge 1 point ụfọdụ oge 800 then mgbe m mitila akpụ nwere ndị dem na-ese akwa apụ abata mana na-eji opekata mpe 300 sometimes mụ na sa akwa yili pụọ apụ jebe dịka klọb anything abọcha anya ego a na-abọwa ya na event mkpokọcha anya ọsị m welu ọ chọrọ inwe ego one dị na ya ụfọdụ oge ngụcha dị ego 350 400 akwa did a lot of things. Onwere mbosi m fụla akwa ma ọ na ọfụ m na flyover bridge Ọnịcha ma ọ na ọfụ m anywhere ọ nara agba break nye m ego. The same thing with Ifeanyi Uba. Nwere boy afụ m with anya na abụọ ya renye m ego. Akwa did it. He did a lot of financial help to me. Mgbe m bịara ba akwa even na anya wu Corolla Red. Nyagide da Corolla Red kpata ego 5 million naira go my RS 330 na Canada. Obata 5 million naira he change in dollar 5 million naira. Obata mgba ntinye nkwọ about 800 abi 1 million something etinye na ship. Obata kwa Lagos nchekweje gbaftia bulu di moto nata. I want to tell you before God and man ego njigo da moto I no go lie you bụ ndu yale connection contact akwa si n'aka akwa ndu ya because I'm na after ka oga na after ka senator na eleka ma eleka. It was akwa that brought me back. Kwekwa m n'ọkụ. Nsi etu ahụ kwa. We sikwa etu ahụ pick up. You got to go. Then he came Junior Pope. Onwere onye mara na Junior Pope uye kwe m n'ọkụ. Till today I always say it. No onye. Ọwụ na ọwụrụ ya. I don't know what I would have been doing now. Palo certificate na agagharị. I will jegide wee bata akụ Zion. Onwe ibe na-eme mkpọ onye. I support her in this way. I support her in this way. Well, I can ask him when they attack business, ya major protect the brand on the senior what they go just support. No, you need to protect it since the man stood by Otakozayo no the despite that I signed deal with Kulela. Monaco, I could go put me call where you there but come I go fall out. I still they drink Zolo bitters. Even when some nonsense begin to happen in that group, I left the group. Nah. I left the group. Now this my Ogaketa no rock link. I came to him, see Oganekwe years word. Because my like it sign him 2 years. Or sign him that 2 years, one complete. No look like this or name. When my birthday he came, he did more than in fact, my son I sponsor the birthday. On our part carrying through. On big land business day land on I can come through. Now these are the kind of people that I can never ever in my life speak bad against. When you're by protecting that Igwe Credo when anywhere belle face. Igwe Credo and I even till there. Only after Musima no go mo kan je wa ma de Saga. I'm not supporting evil. Onye kpọrọ gị mmadụ kpọ ya mmadụ. ihe m ji mee this live video now enwere something name enweghị m about Facebook. I was telling IB
know Monande will make video about me. I say don't reply them followers yeah the small. Yeah, all on TikTok can drag him they put things about me. I won't even bother. If we on Instagram, I won't even bother. But you see, Facebook, there's one thing I've learned about Facebook. If on the Facebook, will I say sorry to use this word? Will I say that 50% of them are daft? Well, if you just push them like this, they don't believe. You can just come out this morning and I guess na Skibo Wonyoshi without them verifying, without them ask, how is Skibo a thief? I have known this boy for some years. They wouldn't want to get fat. They would just take it to heart that Onya Wonyoshi. That impression I'm correct. What many people now have not heard from your side, but many people, do you know that many people have already hated you for no reason? That's why I granted this interview so that people matter that in this industry I know that me myself will talk one day but not now. I know that in this our work we still have bad eggs. We have bad eggs that will talk bad about you, that they will see good thing coming to your way, they will scatter it because don't even like, all those things will jeopardy. Just like you say, imagine him. Look at Governor's Yoku. Governor's Yoku, I don't like it. That guy born in Mumu, name where even I have never. Amara Mamuni didn't go Panya and about 4 months. Amara can see where come on as Governor's Yoku see where Bido 7. You know love that guy. You know Governor's Yoku. You know love that. You know love and pass me. But advice anybody who an influencer here, you own a page, be you musician, be you content creator. Learn how to stand on your own. Emena here cartel. Like somebody Koriro, every kela mado baga war. Ya be makane woman ya be say hafa. Ya ka war. Because say you be a man. Try and verify. Verification is very, very important and all the necessary. Stand on your own. Don't able na onya na onya ade na mma enwere iku na-eriko na agụ yara ka oge gala mmadụ agbawa war. You don't know when you and that person will jam tomorrow. I'm telling you. Akwa mbosiba jebe governor. Akwa one of the SA governor kpom simi Igwe na abịakwa na ndị ya na nsi abiko. Ama m ndị na-abịa I don't want. Biko. Before we jebe governor abanyego party and abanyam party na state. It was the chairman of the party state we welcome him to Apuga. I am a bona fide state, yeah, a stakeholder of Apuga now. I'm a go no you to banyebem banya in Apuga. But Umbagwa am never jebe governor. No, I'm not. Okanda, these people, Biko. Obono under the executive onye obodo. Nya when do ya wo wule an eji fu governor he. Nje di nnolu ewete mmili nwo. Akpa ochi nchi mana ndo ya wunje nnolu. Nnolu. Onwe ewete mmeli mmadụ ekweli. Mmadụ emeselu picture welu mu gbasa geeti. I don't want to go. I don't want to just ndo ya wumbia nnolu odeba ko nwiye mu na ba na drag, nwiye mu na ba na aso. Even na-eme entertainment, mụ na-eme entertainment mana mụ na ya enwere the same thing. Inwe ike ime MC ma okwu okwu ndị mmadụ ọchị for 1 hour nwere onye yenye ishishi. Mana mgbalụ mbe mpụta kwa onye mụ na ya ma wụrụ kọntaktị m obupụta ego bi m were ego m 5 minutes nti ego m na akpa jawalụ. Mụ na ya ejila akụkọ. Ụfọdụ oge mbe event ọ wụrụ ba na-alụ MC baghara ekwekpọ m. Onye kpọọ m kwụ m ụgwọ asịba na mkpọrọ onye ekwu onye ụgwọ nya bịa lụọ ọrụ m ọrụ kpọ itie na ajụ na baghara akpọ m nji nwayọ m kunye mba moto m na lie thank you lie very much I will not refund you money na ma abịago na ma abịago. It doesn't stop me from putting food in the table of my son. What are you about na these people? And anya ere menwu this entertainment onye ọwụ na negoro today afụ m onye obodo na Fun City. Mụ na ya kene ekwe n'aka. Nwa ya nwaanyị na-egwuri egwu na Janglova, nwa m nwoke na-egwuru n'anya nyanwa na-ekwela anyị egwu ọ na-eme video anya na-eme video ne nọchala onwe anyị onye ọwụ na nna. That is what I want.
echini na mfuje park odulu ụmụ ya pụta outing ọ nọrọ anyị nọkọcha onye ọhụrụ na-adị happy na mfụ ya anyị nọrọ anyị nọkọcha onye ọhụrụ na-adị happy na must we always nsogbu enwere ya na I don't know. Kedu ibe mụrụ na-asọ mụrụ na-anara emekọ ofu ihe mbem ka m na-ama ana mụrụ na-anara emekọ ofu ihe nwere ihe mụ na ndị na-azọ most of them na-agbawa ọnụ nwa ba anụbeghị nwaanyị mụ nwa anụgo nwaanyị maka asị na a na-azọ nwaanyị. Kedu ibe ya asị na mụ na anyị na-azọ? There was a time Waga will admin na my page ka ịmalụ the trust nwe welu my password and everything nye Waga wụla admin na page. I will still reach out to Waga concerning okwu na abụọ m ga-achọ ka gala Waga dozie. Waga, I have known Waga. Mami as ma way keeping. Mgbe akwalụ Waga so onye wawa. Akwa enwe ebe. Mụ na ya jekọcha way keeping nọlụ nọkọcha. Mbupute moto m mgbe onwebe moto ọba moto m luo drop ya ebe ọ ya esi wee na mụ anaba nke m. Kedu ibe mụ na anyị na-azọ? Onwe ibe mụ na Waga na-agụzọ gụ ya biko nya bịa kpokọlụ jide biko onwere ibe dị m mkpa kịta na-awụrọ ka m nọrọ onwe m na-take care of my responsibility. Ofekalu ifumu in the gathering of entertainers. Mgbe onye obodo mere event, he invited me, but I didn't go. I was in Oka. I didn't go. Ọkwa ndị okịta anọrọ ụwọdụ anọrọ etu ụwọdụ ego n'iru ụwọdụ abụrụ m onye ọya nwụfu entertainers ibe m nje sele picture with them. Go na those days. I don't do that. Ma pụta ya bịara ime shooting a 7 picture. Ma na-eme ụmụ ihe adọ ibutegoro kamera ebe nọ nsị na m achọrọ. I don't need these things. Nsogbu adị my brother ka anyị ka okwu ọnụ. Thank you for coming. Onwe ka Ifeanyị Ụba si zoom mgbe this fame bata amarụ. Onwe ka o si nya na Junior Pope si zụọ m sị m ifuri mgbe ahụ abịa location Junior Pope kpọọ m ọrụ film ọ bịa sị m Igwe you see all these people wey every time they go they snap picture with celebrity. No they do am o. If you dey do am you no go grow. Day your day. This film where you did, that celebrity go act am. Waiting there for you, gini ano on a scene. Film pota, mo igwa editor, or crop tally scene na gini ano. You will hear wallow way real na Facebook. Man, he did this a picture. On we can this a picture with somebody. On your other no look a force on your force. No a book career, a brand. He told me so many things. If I knew back, we are memundia tunde, or melon. Or how to live my life, and dog can see live. Mgbe nọ bi onwere onye mụ na ya na-eri ọnụ ma onye mmadụ bata m ọ gagwa m sị m flonde na then go pursue you from this place maka that time ọ ga na-enye m ego ọfụma ọ ga na-eke ego in crowd ego politics ọ nara ana m ejede ọ emecha ọkpọ m bịa na palo onye m ego m n'aka nwụrụ ego m n'aka na-ana and jealousy envy ọpịa m ntị na mgbe m batara ọfụ ka m na-eke ego na ọpịa m ntị na ana sị m na ego ahụ ọ na-enye m na ọ na-enye those people mana ba nara eke their own with me mana nweta nke m nje na-eke kwụsị ya maka na ọ na-abụja mkpọ ọnya 2 weeks ma enwetara ya go mmanya m my own no mgbe m fụrụ ya ka m ejete iwe mana ọ nọrọ nso na ijete iwe ya afịa m arụ so ka o si wee zoom ka o si dowe m ka m si nọrụ ọ that level ka m na operate achọrọ m okwu na ụka achọrọ m okwu mgbe m nọ bie mụ na ndị Nnewi gbagide wọ onwe mgbe emechara konukọ wit ọga kpọọ m meeting njebe duru dị ọkpara anyị duru my mother eluode ekọcha ibe akọ nji wee gwọ ọgwụ njikọrọ ọgwụ n'ukwu nke nwa ji mee ama m ugboro na poison there. I didn't say it anywhere. Ka ama m na nkwuo socheti na ọ ya dent his image. I didn't say it anywhere. Ama m ugboro na poison nyebe m nsogbu na Nnewi mbulu moto m nyalọ nyanga na village m lute kpọtuo my father n'ime nderi olituo kulu mmiri na iko n'udu akọ mmiri ku imu nwa ọnya gbọ poison. Njeche the next morning nche njikwa akwa mafta ndị nye m poison na-ekili m kedu ụdịla ọgwụ nwa avụ wee bata ha wee jekọọla ọgwụ na ọgana na-eke ọgwụ n'ukwu abịa maka mgbe enwe m ike makata mbem like this ọ ga-ewelu $500 nye m ndị na-ama mbem denọd mana o nwe ka nke mụ na ya si adị ọfụ m o wee masị nwa ya ọ na-emelu m ihe ma na need this help to support myself. Anya ụfụ dị dem gbacha that one ndị Nnewi ma ije ebe Ifeanyị Ụba nọ nwuo 3 months ịma na ịkara aka enwe nke emechere nsi Nnewi na fụta n'ụzọ mkpọ achụọ m pịa igwe pịawa glaasị azụ m
There are so many things. A bullet down motor when I look at parking and Amako side, Ukumangolo decide the mortuary Amako hospital. Never. A back and park a motor. Well, up and I buy. For the following morning, blew the motor like that. Jerem Buko Bus, you change the glass. I didn't make the this thing back up any day. And so many other things that happened to me when I was in New. You couldn't me anywhere. Credo. I went with Ifanyo, but you're moving uncle from my mother's side, and I know Bia. What my Here, father send can tell request. all Here. this and this. A queremu, Puanake Fanyo, but my sian ebute, mega bute tower. Up till now, my father can only your muche uniform, manano mapoga. I took them and K Fanyo, go worry. But say you're Bian and K Fanyo, banum that day. Only my Jackie, I will find you, Banam and Tiadre. Asimono munya emu bia no na azogo ma mu bia lo all this ebute sia na bute nse na ma choro mgba avu no sense ifuro no kete ifanyo ba piata go mu kwe mu no ku bu mu moto nye mu duplex mbili na Nnewi ka ibia se ka ibia bute nya ka nrapu kama rapu ifanyo ba mgbe oku na egbo ma vala osu Igbo kama rapu ifanyo ba mgbe oku na ekwo ekwo ma vala osu Igbo nje competition Mbem I did 110 we me mgba first overall first 50,000 ka anyem then kama rapụ ya then ọkịta ka mma arapụ akwa ka ọkịta ka mma arapụ akụ Zion ka ọkịta ka mma arapụ rock link people oya wee menu mana ma uche obi ọsọba kịta ka mma arapụba na enwe ka nsi eme jee jụọ ndị niile mụ na apart from KC onwere onye mụ na ya mekọgo business mụ na ya nwe issue. I work for Julie Moore Real Estate 6 months ambassadorial deal 1.5 million. Hasina ba ya kwom ya nkeji nsewa wa ogasi nekwe eji me nke nsi a o na tawa 500. I sent 100,000 to kema abia nwanne nwoke kema agumba nyanwa wiye dum we bia that agumba wiye dum batam na Julie Moore. I gave him 100,000 from the 500 gbali isi onwem mo na ba lụcha ọrụ emeche kwụkwala m the remaining 500 nla na-enye my commission mụ na be nwere okwu oluo finally mgbe m lụchasị 6 months m ga mkpọ ọgasị na m alụchagosi ihe tọfum ego m na m achọkwazi ịlụ onye tọfum ego m nji nwayọ pịacha ute m nalie mụ na m esele sọsọ onye mụ na ya se mụ na ya mekọrọ ihe mụ na ya se okesi kedu ibe anyị ji wee se ọwụrụ about me about the boy I know the background osi background money Awurofu. He is the only son. Mia retired. Mia no Mia mad boy, the 82 years. Mpia the 91 as of then. Retired to now the only son. Now we see. I knew his background needed fund for him to excel. Onya kanji no bada talk. Oh mama, that platform so na voice him na that song. So na mba video, update, he bet you money, me all those things, me tell all those paparazzi. So look na so na so kesi agayali ejugo. So ya when you find you sign me, agwa me ayakuna mo gwanwe, even just to try them na sare, even just try can soli na agayali. Ka people na afuna mo na na alo. He insisted no ya na akum 100,000 every month. And I accepted it. So nwata chọba nke ọwụla ajọ nwa nwere ibe ngwa ka esi ibe ngwa debe nyewo ọ jụọ mụ na ya mee meeting ọ jụọ m kedu ihe nchọ si ya na ibe nchọ ka inye anyị platform agwara m ya na ihe akwụ m 1 million or 2 million platform emebe vidiyo egwu a biko ka anyị nọrọ na ya ebe egwu trend bago ọwụ na ị na-eje show biko ka anyị dị involve at least before pụta na stage onye ntili mkpu n'afta ọja ga-egbulu ọja n'afụta ewelu that packaging welu that glory iwe that's all for God and man agwara m ya nye m ego ọ bụ na ndị greedy mgbe ya nye m ego mgbe anyị na-eme dị egwu ekwutere m okwu ego echetere m uche ego ibe nchọdewe that fame ibe nchọdewe to work with KC ibe mmadewe na once I work with KC my level will change. Oh, the guy nọkata ndị nwa TikTok asị onye nwa foto claim onye onye nwa gburu ọja piano ọ na-eme etu page ya na-alị hey the guy egwu ba anya alụ wee chụpa die bufute ego emebe promo bupute ego emebe this emebe that je wepụta ego tii na fixed deposit emebe this emebe that before m ọja piano akwụchago m ụgwọ lezu 330 m akwụchago m ụgwọ ya RS m Credo ka anyị kapịa okwu ọnụ
onye o mere amarana. Akwamụwa kwuru na onye o mere amarana. Ma o mebeghị gabe ma. I'm happy that I granted this interview now. At least before. All those things don't come out from my mind. As I don't hear from your own mouth, and all those things who have been the reason before don't come out from my mind. onwe njinkie nya bịa kpokọrọ onwekwo nke m na-ala anya apart from nwunye m na nwa m jidekwuo nsogbu adị Credo anọ na m si ya ewere ihe nwere ikwu n'okwu a biko iwe were unu na ihe m na-ekwu Credo, honestly, ụjọ na-atụ anyị nwa, you know, because ya bụrụ na ụjọ adịrọ atụ ndị mmụọ ị ga-ahụ ha n'efife abalị ka ha na-aga. But the truth is, ya unu ga-enwe ike when you see a rotten egg, you call it a rotten egg and not akwa mebiri emebi. The bottom line in all these things is, onye gị na ya nwere problem, ịkpọkwa ya jụọ ya ajụjụ. Did you ever care to call this person and say, "Nekwanye m feeling n'obi m, why you make me do that?" Because that's what I'm saying. Fine, and they didn't reply, and they would not reply because onye zọ mmadụ okwu ma na ọzọ ya okwu. Onye zọ mmadụ okwu ma na ọzọ ya okwu. Then onye nke ga-asị sorry wụ na ọ mara na ọzọ gị okwu ọ sị sorry. You understand? And I want to give a very big thank you to Skibo, because Skibo has taken pain and time in trying to weld in between all these problems. I've been following him ever since he started trying to make he embarked on this peace treaty. Peace command udoyade. I help in our dirty box outside. I want to give him, I want to say nature should bless him more. But then finally, everybody that is taking sides, whether good or bad, is Osa, Awoya Wenko, Uze, Awoya Wenko. Facebook will continue. Content creation will continue. People will also become ambassadors for new coming companies. All these companies, Zolobit and Kakwan, Keri, this one, they were in the companies 20 years ago that was in vogue. So new companies are coming, new ambassadors are coming, new deals are coming. Then why would you want to kill yourself for 3310? Even no, ever can iPhone 23 Pro Max. Then finally, Skibo, and also want to tell them that onye na asaho in na bathroom gị na asaho onye ara abịa chọrọ towel gị gba ọsọ ị ga-agbara ọtọ chụọ ya ọsọ because ịgbapụta agbara ọtọ chụọ ya ọsọ, you are now the madman. And that is what some mad people want to do. Yes. Because in every 12 there is always a Judas. If Judas is not there, the 12 had to be complete. In every 12 there must be a Judas. In every organization there are mad people. The same society that is housing the mechanics is also housing the madmen. So that it now depends on you to identify if you are a madman or a mechanic. Saga, baptismal name Saga. You know, when you are sagaring with your good heart, some people are causing problems, killing themselves because of you sagaring. Onye mana Judas gagana chikwa gagewa chikwa mmadụ ego jire Jesus. Maka na best friend you kiss kwa ya. He kissed him. Then went back to return the money. So what is the essence of the saga?
I am an embodiment of nature, and I tell you, nature has a way he pays people back. Whatever thing you are doing, nature has a way of paying you back. And when nature begins to pay you, or this we are brothers. And once we believe we are brothers, the baby now. And I don't what would they fight for? No be they okay, no they okay. I have never seen a person that started raining and keeps raining and keeps it. And in fact, it's only Jesus Christ. If I even Jesus Christ saw us on the rain, Muhammad Sallallahu Alaihi Wasallam can abasekoya Saga kia. You got talk about Jesus apiaga can't. So I abasekoya Saga. So nobody has a monopoly over anything. Nobody. But just like what you're saying, I like one thing you like one particular thing you said, that when you were down, people came to lift you up. When you were in the dark room, some people came with touch, baragia. That there is no how now that you control floodlights, you will forget them. That's life, that's nature. That's the only good thing I picked from you. Other than that, call your brothers, find a way of mending fences. Let us learn how to build bridges and not walls. And I don't want Nkempo J Park ka o bulu the voice to all na group. Ha we welu the voice we bata na Facebook attack them. Odise kama na yo biko. Odise kama bia lo yo biko. Ha we welu one saga for more than 2 weeks. I didn't reply. What if one kete? And I want to tell you something you will do. Saga di well end there. Biko. Because I'm watching at an interview in a grant. Even you couldn't your job boys to just school fees, because honestly, just the first time I'm meeting you, and I bless Skibo for giving me this opportunity. Try and readdress the issue of Southeast content creators, because when you say every Christian is an idiot, my Catholic, my Pentecostal, my ambassador, my SMS, but when you say the Catholics are idiots, we know you are talking about the Catholics. So you didn't say Southeast content creators group. You said Southeast content creators, which includes my own children if they will decide to do content creating, which includes you yourself, includes people who say even if of course that helped you. They're all in the Southeast. So try and give us an apology. Try and just say Biko, not quite mistake. No group no broker content creators per se in general. Because I am in the Southeast. But then I felt insulted when you said Southeast content creators. So it's better here, no better video or whatever. And tell them that what you were aiming at was a particular group, and about Southeast content creators group, which probably most people don't even know about, and are not Southeast content creators. And finally, Oga Skibo, God will bless you. Bless you too, sir. Nothing will stop nature from blessing you. Having had sleepless nights to make brothers become brothers. Onye ọbụla ga-echere gị ihe ọjọọ ya na ihe ọjọọ anybody that will ever think evil about you will always keep having evil, because onye awere udo bịa ya na udo ga, they say blessed are the peacemakers, for they shall see peace. You shall always see peace in everything you do. Nature bless you. Nature bless you. Because Igwe Credo, address Southeast content creators and redirect your anger to Southeast content creators group, so that they know the 4 people they target is now how admin. Habron admin income. Not until I joined the group. So when you say content creators, it was very fast, but just directed to the group, and we will keep blessing you. It's Mbem and it's traditional. Nature will bless you. May you get more inspiration to do better things for yourself and your family. Amen. Nature bless you. Nature bless you. See, I thank you for coming, sir. I appreciate.
Thank you, sir. Thank you, Chairman. And everybody watching this, I wouldn't hear about Credo. If you did not understand this life, lay the first one, lay the second one, then you should understand by now. You people should not be quick in concluding to condemn somebody or the very, very bad. You people should not be fast. You heard something about only a post without you trying to, wait for next video or wait for the person's reply. And I don't conclude. Na bad person. Na greedy person. Na we are Anywhere belle face. Anywhere belle face. I na post mo na J Park online. Anywhere belle face. Udo, my brother Jishike, actually, I want to enter TikTok now. Thank you for coming. God bless you. God bless.